Ọ gịnị ka Okwuruora na-arụ? Okwuruora ọ gịnị ka ọ na-arụ? Ọ gịnị wụ ọrịa? Ajụjụ na ọtụtụ ọnụ ndị mmadụ a na-ajụba ajụjụ a mbụ, mana etu esizi ajụ kịta awụ nke ukwuu. Ụfọdụ na-ajụzi ọ gịnị ka Okwuruora na-arụ? Ọ dị ọtụtụ ife kpatara ejizi ajụ ya etu a. Ụnụ nụrụ ife melụ na otu WhatsApp group nke Okwuruora wụ admin ka ọnyanwa mepee dị WhatsApp group. Etu esi wee li ndị be anyị, ụfọdụ si na ego elili ife alụlụ 300 million naira or thereabout, ọ kara aka. A na-akọ na ofu nwaanyị batara na group, a na-asị nwaanyị na Okwuruora amaghịzi mgbe mmadụ batara na group o luzie nke idiskọsụ, luzie level nke wụ na ndị mmadụ kwụnyewere ego dị ọkpụrụkpụ etu ahụ 4,000 pounds akwụnyegido, ma ndị kwụnye ọtụtụ ego, ma ndị lekọsịla na ha, ndị mere ọtụtụ ife. Ụfọdụ bụ ndị gụchala akwụkwọ chọzie ka ha nọrụkwa ebe ahụ nweta ọrụ na-alụ. Ụfọdụ visa ha emechaghị expire, wee na-atụ ọkpụrụkpụ ego wee na-ekwo. Ụfọdụ na-ajụ ajụjụ kelee ife mere na Okwuruora wụ nyanwa mepelu grup a, mana ọmụha na ụdị ife a na-aga. Amaghị m ebe aka nọ n'ife gbasara ego ahụ na-akwụcha na ndị eji ụgwọ, amaghị m ebe aka nọ, mana omego ọtụtụ ajụjụzi na-apụtazi kelee ife Okwuruora na-arụ. Philanthropy ọwụ ọrụ ego ka o ji enekwa ndị ọ na-enekwa ndị a na-agbagasị kamera. Ị na-ajụkwa nke ejụkwa. Ụfọdụ ndị na-ajụ nke a kwesịrị na-ajụkwa kelee ife Matias na-arụ. Ụfọdụ asụ Matias registalụ organization ya na Okwuruora erejista na philanthropist na ego ndị mmadụ. Ọtụtụ ajụjụ apụtago. Ajụjụ a dịka ntị kwuo dị bụ mbụ, mana since ife a ji wee mee ife gbasalụ ego ndị mmadụ, ndị aghọgburu aghọgbu na WhatsApp, ndị na-ajụ ajụjụ a wee hizie nne. The latest wo nke isi na o jikwa na-agwa nwaanyị na eme nke dị etu a ebupụta nwaanyị n'ihu akwụkwọ owiwe. Ụfọdụ asị na nkata akpala akpa, nkata ife a na-akpọ private chat. Amaghịzi nka mmadụ esi buru private chat ya na ibe bupụta n'ihu akwụkwọ. Owotuka o nwere ife na-aza private chat. Ọ nọ ife akpa a na-akpọ public, asị na ị chọrọ ikwu gị. O nwere ife ihe ekwu na ọwụrụ gụ na ofu onye na-ekwu okwu, nya ka a na-akpọ private. Ụnụ nọ na-ekwuru onwe ụnụ. Nwekwa ife i nwere ike ihe achọ ikwu na ọwụrụ na group ọha nọ na ya. Wee na-akọwa Okwuruora jikwa wee mekọ ife na onye ya na-ema amamife na-esezi the girl ebupụta ife a. Ọ wụrụ ife eji wee na-achọ ibutu Okwuruora. Maka Okwuruora nwere ọtụtụ enemy. Ịma enemy gị bịa ha na-achọgasị ọtụtụ ụzọ ha ya esi kparị aka. Ndị enemy wee fụnụ nka, mana enidiri ka akọwatụ dịkwa ka o si wee ga. Private chat o private chat, onye gụ na-enwere ife na private o shie public ọha ezigbo mmadụ, ọ gbasasị ya ọ bụrụ ezigbo mmadụ. Private chat o private chat, public chat o public chat, ma ndị na-ewepụta ebe mmadụ gba ọtọ gụ na mmadụ mekọcha ife ise ya ife ụnụ manụ mere private ise esepụta. Ọ dịghọ mma, ọ betrayal. Onweghị ụdị betrayal karịrị nke ahụ. Mana ka Jennifer abịalazi Okwuruora kelee ife ọ na-alụ. Ebe nna mara Okwuruora wụ otegori orugo 4 years. Okwuruora bara na University adị n'Enugu or Anambra. O jere se wolu kamera gbaa n'etu university a si wee ghasasị. Ọ gba kamera na-egosiri asị si ga enetuolu ife anya na university a anụkwu na o nwere ebe ụmụ akwụkwọ dara n'ime university. Ife dịka ife mụ n'enu ebe 1 story level ya ụmụ akwụkwọ ada. Ebe a ka nna mara Okwuruora, mụnwa gbasakwa vidiyo ahụ mbịakwasị fụgasịa Okwuruora na-ada emekwa
ọ pụta n'ebe ile adịghị mma oseta gwa gọọmenti dozikwanụ. Ọtụtụ ndị na-emekwa efarasị ọnọkọtazie bidokwa na-egosikwa ndị na-arịa gasị ahụ, a na-atụkọ ego wee na-enekwa ha anya. So ụfọdụ asị nọ Okwuruora bịazie na-ewi nnọọ na-ewi. Ụbọchị ya fụcha m ebe ndị obodo oyibo kpọrọ ya. In fact, Okwuruora bụ onye a na-eselebrate n'ọtụtụ nzukọ ndị Igbo a na-eselebrate Okwuruora. Ụbọchị Okwuruora mee birthday na birthday a karịkwa birthday ebe president na-eme birthday. And onye ọla nọ ka Okwuruora enwekwa ọtụtụ ndị ilo. O nwere ndị obi adịghị mma n'ife a na-eme, mana anya bụ Okwuruora aka ya ọdịkwa n'ọcha. Nya ka anyị na-enebala anya ịmara ife ị nwere ikwuo, ka ị na-ege ntị ya ịmara ife ị nwere ikwuo. Mụnwa ka m gwuo n'eziokwu, ọ dịghị izi ịkpọkọnyọ ndị mmadụ si ha tụọ ego ka e wee mee ife a. Mụnwa ọ na-afịara m ahụ bịa ka m kpọkọnyọ ndị mmadụ nnọọ ka atụkọ ego ka e wee nyere mmadụ aka. Ife gbasara ego a m na-agbara ya ọsọ. Ọnya mere m ji wee sị na m anyị enwekwa children's home ma ọ bụ mother's home ka m ghara imegide mistake. Ọ bụrụ na mmadụ afụghị m, Chineke nwere ike ịfụ m sị na m anyị enwe children's home ka m ghara ime mistake rie ego edewere ụmụazị ma ego edewere ndị ahụ na-adịghị. M na-afụkwa Okwuruora nlakịrị ka o si eme nke ọ na-ada atụ akaụntụ onye ahụ adịghị akwụnyewere ya ụgwọ. Ụfọdụ oge kwa abịa sị na ego dị etu a na-enwetara ego dị etu a, kelee ebe etu a esi mee ego a. O nwere mgbe nnugolo ofu onye jikwa wee nwụọ onye a chọrọ inyere aka, a na-ekwu ọ ka enye famili ego niile aka ọ ka e were ewe nyalụkwa ndị nwere nsogbu aka. So o wee wuru ya. Ụfọdụ ajụgo ọtụtụ ajụjụ kelee ife iwu iji ego ndị mmadụ wee na-eme philanthropy. Mana onwe fensị ka ngwa ụlọ ọdọọkwa izi mba ife Okwuruora na-eme. Okwuruora na onwe na-arịakwu ahụ abịaghị m ịgbachitere Okwuruora ma ọ nọwa ezigbo mmadụ. Mana ife nji wee bịa kelee ife Okwuruora na-eme ebe a ka anyị na-eje ọrụ Okwuruora na-alụ. Okwuruora ekwukwa nanụ na ọtụtụ ife onyonyo merụ na nọ into estate land ifema ndị na-eme estate agent ma ndị na-ele properties. Ọ sị na ọ nọ n'ime akwa nke ahụ wee otu na ife ọ na-alụ. Mana ahụgara ebe a ka m na-eje. Ụfọdụ na-ajụ kelee ife ọ na-alụ o wee ego ndị mmadụ na-eme philanthropy. M wee na-ajụ ọ dị izi mụnwa ya emerikwa ife ahụ. Ọ dịghị izi ịkọnvinsi ndị mmadụ ka ha tụọrụ mmadụ ego. Ọ dịghị izi. Ihe amagoro anya ndị mmadụ eji enego fọ ndị mmadụ ịtụ ego na-ekpọrọ ndị mmadụ oku tụọ na ego ka e wee gwuo onye ahụ adịghị. O nwere ụdị trọst ndị mmadụ nwego n'ebe ị nọ. Ọ dịghị izi ndị mmadụ inwe trọst n'ebe ị nọ jiri maka gụ tụọrọ onye ahụ adịghị ego. Ọ dịghị izi. Ife aka Okwuruora na-eme ama ọgasị m ife ọzọ gasị ọ na-eme. Ọ dịka Okwuruora na-agbazi ụbọ, Okwuruora na-agba moto, Okwuruora na-eme nke a na-eme nke. Ụfọdụ sị na Okwuruora travel go before amụghị m. Mana ka m gwa ụnụ ebe m na-ejezi kịta ụfọdụ asị na ọha ọlụ maka na ọ na-abịa na Facebook. Ka njigodo na ajụjụ onye ndị a na-alụ na redio steshọn ọlụ ka ọwụ mmadụ elu na redio steshọn zagodo m ọlụ ụnụ amụfe na-aza mascom. Kelee ife ndị mascom na-eme. Imechaa mascom graduate ekele ife ihe eme. Ị nwere ike ịlụ na TV, ị nwere ike ịlụ na redio, ị nwere ike ịlụ na news media. Oke ụfọdụ ewege na ife gbasara Facebook ahụ ọlụ social media. Ụnụ dara ya hinne.
Okwuruora is like a news broadcaster. Okwuruora is like a radio host. Onye ọ na-efuru na ọrịa ka ọ na-alụ mgbe Okwuruora n'ụdị nekwe na anya biko nụ amaọkwa m ife gbasara ma ego ndị asị eriri nke ahụ nke aga m bịara ife m bịara ịzụ ụlọ kere ife Okwuruora na-arụ ọtụtụ ajụgo ụdị ajụjụ a. Radio host wọlụ ka ọwụ iwere radio presenter nnukwu ọrụ ka ọwụ ama mgbe Okwuruora bido gowe equipment mgbe Okwuruora bido bụrụ ọ dịghị izi ma ọ na-ejigharị kamera na-esegasị ebe adịghị mma na-asị gọọmenti lụọ nka gọọmenti ụnụ alụghọ nka bifo Okwuruora bịa go equipment ifu onye setcha ọpụ ife niile ahụ wee na-eme na-akọnetị mmadụ na ibe na-eme broadcasting na-egosi gọọmenti ebe ile adịghị mma na-ebeku ka enyere ndị ahụ adịghị aka esi na nwa ife ọ na-alụ. Ọgọdụ na Okwuruora ekwughị gbasara esteti na ndị ọzọ ọgụ na okwu gbasara esteti na ndị ọzọ ma ọ biznes ọzọ gasị ọ na-eme ịbịa na social media broadcast ya that is ọlụ ka ọlụ etu ahụ onye na-akọ ugbo si aka ugbo ka nke ahụ ewụrụ ọlụ ife ịkpọrọ ọlụ ọwụrụ gị ọlụ maka ndị na-ajụ ife Okwuruora na-alụ radio presenting is ọlụ ịnọ na redio iche na ọ dị izi ịbịa kpọkpọ ọnụ na-akọ na-engage ndị mmadụ. Do you know what it takes to engage people? Ndị mmadụ achọ na-anụ ife na-akọ steady maka ndị si na ọha ọlụ ife gbasara ife ndị ọzọ na-alụgasị I don't know mana m chọrọ ifocus na nka ndị radio presenters a na-akwụ ha ụgwọ ọlụ Okwuruora na-alụkwa nọkwa ka ife a na-akpọ MC mmadụ ime MC the same ọlụ akwa ha ncha nọ na the same line. Ụfọdụ sị na ife gbasara charity organization na ọ dịghị registered amụghị na nsị ụmụnne m biko n'ụtụkọ na ego ka nyere ofu nwanne m aka na ma ọ kwesịrị ịdị registered wee na-ekwu ya sị biko nụ ndị be anyị tụkọ na ego nwe nwanne anyị chọrọ inyere aka ekwesịrị m ịdị registered oke ụfọdụ asị na o kwesịrị ịdị registered ahụ ebe a ka m bịa chetakwa na asị m nụ na ife m bịara ebe ahụ na o nwere ọrụ ọ na-alụ agwago m na ife ọ na-alụ radio presenting is ezigbo ọrụ ịma ife ya echegido wee engage ndị mmadụ 1 hour ma ọ even 10 minutes 20 minutes 30 minutes ịma ife ya iche na ọ dị izi ụbọchị ọzọ ịbịatakwa ụfọdụ a na-amụrụ ya anya ọ dịghị izi and anyị nọ na a stage in the world social media wogolo ọrụ etu ọrụ si edekịta onye ọbụla anyị aba kọwa ugbo onye ọbụla anyị aba clean wa akpụ ụkwụ shine wa shoe onye ọbụla anyị aba wụrụ dọkịta ekele ọrụ eke ọnya ka ndị na-agwa gị na-agwa na-ekele ọrụ eke onye ọbụla nwere dipatmentị ya Okwuruora nọ na dipatmentị ya ife ndị ọzọ ọ na-emezikwa ọbụna onye nwa skamụrụ ndị eni amụghọm mana nna agwa gị na ọ nọ na dipatmentị ya ọlụ ka ọ na-alụ and ọlụ anyị na-afụ adịghị izi onwe ha ọlụ dị izi mgbe ebidoro ịmadato na-abụ ọnụrụ na-achọ ka ndị mmadụ soro wee gagido ndị mmadụ wee hie nne wee na-esozi peji go iche na ọ dị izi esetụrụ ọnwa bụ ya ọfụ ọkwa ebidogoro ọdụ ka ọ na strọgụl wee growe etu a ka ọlụ niile dị ọ dịghọrọ onye ọnwụ na izi Okwuruora ebidoghị izi mana mmadụ bịa bakasịzie ọtụtụ ndị anya ọkụ ehie nne Okwuruora na-arụ ọrụ biznes ka ọ na-eme nke registration ma register or not nke ahụ nye amazikwa mana na ọnụ na-arụ ọrụ yes he is a newscaster he is an information broker he is an MC he's a unifier. It's a social media content creator. You have to work with eto wasi diketa dikantigwa onye ona ya baka ugbo. You have to work with what
the latest things, the technological improvement dị na your side. Isi na ndị na-akpata ego n'ịntanetị na-ezuzu ezuzu, ijighị uche ya aka, uche gị na-eshi, brain gị na-esheki esheki. Ịmara ife dị mgbe ahụ, enwere ike eshi ife ọzọ apụta ụzọ ọzọ esi enwe ego, mana ife dị na-akọwadewewu nya onye ọ na-akwụwa aka ọtọ n'ụzọ ọbụla o si enwe ego, akwụwa ha n'aka ọtọ. Today internet, ụbọchị a YouTube na-enye ego, a na-ekreti content tinye, ikreti content tinye na YouTube, ndị YouTube ewere advert tinye, ndị mmadụ nene content ga-ene na advert, enwere ụgwọ ahịa akwụghị. Facebook bido kwue, TikTok dịka bido kwuo na etu a ka o si wee dị. Ọ dịghị izi ikreti content, ụfọdụ oge ihe echegide na-echekasị isi gị, mmadụ ekenye na-ajụrụsị what is your work? What is your work? Your work ọwụ condemning. Jee chọọ ọlụ, ọ ndị enweghị ọlụ na-ajụ what is your work. Ọ jealousy na-eme ụfọdụ ji ajụ what is your work. Ọ ife mbịala ebe ịkọwara ụnụ ajụzi na ọrụ Okwuruora na-alụ, ụnụ na-afụ ọrụ ọ na-alụ na-ajụ kere ife ọ na-alụ. Ọnya ka mbịa dewere ebe a askam ndị mmadụ, askam ndị mmadụ asịkwara nwaanyị na iweta nka enye gị nka, ọ gbasaghị m ife nna akọwagoro kele ife Okwuruora na-alụ, agwago m ụnụ ya. Atụọla ọmala atụrụ ofenye isi n'ọfịa. Ngwa gbasaa n'ozi ya, daalụnụ.